ma paliela ya dowe n'elu tebụl wepụta ọnụ ya palie ntụrụmọnde hama gị n'ọbịa ya etipịa ya onye ọbụla chụga n'ụdị na ụdị ọbụla ji achụga onye ahụ ga-agbanwega n'olulu ụnọ ọsọ otu nwata nwoke na nwunye ebighị n'estate flat by flat ahụrụ ha mma emegide ndị ka ebi n'elu ihe eshiwere dị ike ya ereshia moto ya aka bikweghị nga aha na ya ereshia moto ya were change business ọ na-ahụ na note Nigeria chiashigo onye ihu na onye azụ yakwashi onye ihu na onye azụ onye ọbụla achekwagazi ọkpọkpọ achekwa ọkpọkpọ ahịa ahụ na-erie a na-ama na ejije a na-epushije ndụ aghọju onwe ya daa na family ya ndụ ka ebi n'ala ahụrụ ha mma no problem nwoke ọkọtụ ya pụọrọ onwe business ọ ya ka ihe bịara bịa the man na nwunye asị mba n'ebe ada na-ebi ala bekee ka ha relocate ya gawa ala bekee for some time now ha nọ on top of family visa mekwana ya family visa mee ya dị ready family visa ha apụta mgbe nna m nwaanyị na di na-aṅụ ahụ na-atụ ha berebere onye ihu onye azụ ha ebido shopping ahụ na-eme ha polina ndị na-eme na travel ndị na-ahapụga Nigeria na ihe isi ike nọ n'ime nwunye ka enu n'elu ewere so gbadaga n'ala ụwa n'ihu street ga-echere nwoke enu ntara ka enu n'ala bi n'ala n'ihi na mgbe na-adịghị anya ọ ga-apụta mgbe ọ pụrụ mgbe dị man ụwa ọmụga moto ya gachi ike ga-echere na mgbada o ruole na mgbada lekwezi dị man ka o bu moto ya pụta ja nyara moto ajajiri edenije ya na-akụcha nkwa obiọma dị rute nga anụ ntara ka ihe shigere ike efe ya aka nwoke akwashi nwaanyị ya glasses ya down sọ gịnị nne ọ dịkwa na mma ya si ya biko na ya nidiri enyemaka ya biko the man asị ya really elu dịka enyemaka ọwụ ọnụ o welitere na ihe nidiri ego the man asị ya is okay na ya don't worry na ọ bịa n'ụlọ na mgbede mgbe na ya elule mgbe nwunye ya ga-anụ ya ka ya na nwunye ya tụkwa isi ọnụ ngana ụdịka enyemaka a ga-enye ya yes but sir the man asị ya nwunye ya enwe nsogbu na ya don't worry na ọ bịa n'ụlọ na mgbede mgbe ya elule nwunye ka ya elokwulenu nwoke a nwaanyị ya glasses ya up gawa ha ebe ọ gaje ọ ya ka nwere nna ọ na-awụchi ọ na-akwụwe ọnụ ka nshi ọnụ jaja gawara ndị enyi ya gbakọrọ ndị ọnụ tara kpọm ibe ha nọ ga-ele elekere ya na nwoke nụ ntara agawa ebe ọ gaje ya bịawa change step nyanwazi onwe ya ka ugbe nwee pepe rute nga ha nọ chịwa ha jụọ eso gịnị ya gwawa ha sị na for some time na every time the man na-agwa ya chọrọ ịhụta ya sị ngwanụ na ihe na perfect opportunity ka ya hụ na ihe o kwerechi ịhụ ya na ọ ya ka ya rụgo ugbo the man na-agbaga ya enyi na the man na-asị ya na ya laikiri ya the man egwude gwawa ya na ya laikiri ya na ya hụrụ ya n'anya na ọ bụrụ na o kweta na ya ga-emere ihe ọbụla ọ chọrọ ha jụwa esi sịkwara na ya nọ elekwere ihe ya ga-ekwu ya gwara the man na eji di na ọma na eji di na ya abụọ neighbors na nwa ya ga-eji ekwu ihe dị otu ahụ ha chi ya kwere ụmụnne m ha gbaracha ihe yiri ashịrị ha emechie chapter yororo m onye ọbụla lawa n'ụlọ n'ime mmadụ anọ nọ ntụrụkore destin otu nne etepụ ga-agwa nwunye nwoke nọ si ya mụrụkwa anya na die gbagakwa nwunye nnebọ ya enyi na ya mụrụkwa anya na ifu ndụ na the lady si ekwe hụ mana ọ na ya n'ime mkpụrụ anya na ọ ga-ekwe na o kwekwelekwe na ọkwa mkparị die ịga kpụrụ nwunye nnebọ ya lakpụrụ na ọrụkwa hụ mma the woman achịwa si gịnị na gịnị ka a na-akọ di ya sị ngwa nsogbu anụ na ya na ihe o kwuru thank you nwaanyị ga-elawa ka ọzọ etepelie ga-agwa ha dịka esi agbara ya enyi si ya ọga ya sị na ya mụrụkwa anya na nnebọ ya chọrọ ịnara nwunye na ọ chọrọ ikpeghara nwunye na ọ gbaga ya enyi na-asị nwunye na o kwere ha ala na ihe ọbụla ọ chọrọ na ya ga-eme na ọ kpọtụrụ oshebido na ọ kpachapụkwa anya nnebọ ya na anya arụkwa ya mma na thank God nwunye ya according to nwunye si ekwe hụ na ha nọkwanụ mgbe dị man ọ gbaga ya enyi ahụ na nwunye esokwe na ya kpachapụ anya mak ya tarịtara ya kwashishe nkuru ya ọfụma the man sịrị ili laro jụọ nwunye sị
na ndị enyi ya sef na-ekwukwe n'ọka too much na ihe niile ka ha ga-ekwucha na asị di ya na ọ hapụga ndị awa na ịnụkwa na biko sekọta ọzọ gwa enye di attention kwa ekoro di eto shiri koro ndị ya achọrọ ọgọ ihe niile si di na hapụ di idiot ọ gawa ihe ọgachi na ya biko na ọ chọkwa hụ ya na ya bịa menwe case di ya gwa esi nsogbu anọ na ọwa dot na thank God ha kwuchara kwuo n'okwe na enwekwala ihe na-eme na ya ekwere na ọkwa mkparị na ọ dị mma taa na ọ gụkwara echi the woman asị no problem ọ ya ka nwoke anọ ntara big man lorute jụwa nwunye si na nebo ha nọ n'elu na ọ bịara ngala taa nwunye si bịakwado ite onye na mba na ọ ya na ya wụghị onye ngakọrịta na ọsọ ọ ga-abịa the man akọwara nwunye ihe mere n'ọkọtụ mgbe ọ na-apụ na mgbe ya na-apụ n'ọkọtụ ka ya hụrụ ya na ebe ọnụ street ka o guzo ebe fefere nnọọ efe aka hụ ya na-efe ya aka ya kwụsị na gba breki nwaanyị glass down jụọ ese ọ dịkwa na mmụọ gịnị ya sị na ya neediri help na ya biko na ya neediri help ya gwa ya sị ngwa don't worry na ọ bịa na mgbede mgbe nwunye ga-anụ ya ka ya na nwunye tọkọta isi mara ụdịka help o neediri na ihe eji ajụga ma ọ bịara ngala nwunye sọ ihe mere na ya sị na ihe mere na ya sị ihe ọkọgị ugbo ihe mere na ya sị nwunye ya bịa ntụ kore ya ihe otu onye n'ime ndị enyi nwaanyị nọtara kore di ya sị nụkwa rụrụ ala ma gịnị ka ọ gaghị ka na nụnụ na ọdịshọ na ndị ahụ nụrụ n'oche ebe ha nọ n'oche di ya na mgbe ya gbafere na ya dịshọ na ikekwe ndị ahụ gbaghachiri ya sị no ma ihu ihe ka emere ngalugbe ya na ya ga-achọpụta isi ya na a ga-ahụ isi ya na ọ dị nwaanyị nọ ntara muvu kpọwa nne bụ ya ka enu n'elu si ya bịa onye pụtara na nwa ya nwaanyị ya si ya biko na ya kpọta nne na ya chọrọ ịhụ ya nwatakịrị ga-ebanye n'ime ụlọ nwa 5 years ga kpọọ mma ya hụ nwaanyị nọ ntara gbadaga ala ya si ya biko ka ya hụta ya briefly ha pụwa outside the compound ya jụọ ya si ya biko na ọhụrụ di ya taa kwụsịrị di ya okwu na gịnị ka ya na di ya kwuru taa the woman agwa ya si ya hapụga datin biko na ya gwakwala na ọwụ onye na-esogharị ụmụ nwoke na-eso ụmụ nwoke ka ha mara ihe ụmụ nwoke na-ekwu ya si no na ofu onye n'ime ndị enyi ya nwaanyị gwara ya na di ya gbaga ya enyi na ọhịa ya sị ka ya bịa confirm maka ya mara na ọkwa wụ ha ashịrị ka akụga nwaanyị nọ ntara gwawa nwaanyị ibe ya na ya hapụga datin na ụmụ nwoke awụhụ nwanne mmadụ na ya forget ya na ya esogharịwole di ya ka ọ ga-ajụwa wọtọ na-eshi anọ ọnụ ihe ya ga-ajụwa confirm nwa mmadụ ole ka ọ ga-confront si ya madam biko ya forget okwu ahụ na-ekwu na ihe a ya enweghị isi na okwu ahụ dakwara mgbe ahụ ya gbakwa nonsense talk ebe nonsense talk belongụrụ ya ebi ha nwaanyị nọ ntara gbagowa elu the woman ala gagwa dị eseta uli na ọtọ ihe dis lady kora ndị enyi ya nwaanyị nọ ntara gbapụ ọhụsụ ga-emeti eke kore datin isu this woman sị gị na ya repeat ihe kwa onwe na ọsụ na ọwachi na ọ ga-ajụ mmadụ atọ ka ha na ọ ndị nọ mgbe okwu datin na ha nwa conclude na ha nọcha na di na ha agaghị achọ ka anything mee marriage nwaanyị ibe ha truly after everything ya wụ na ihe nwaanyị a kwuru the woman as okay bezentọla n'ụlọ gwa di ya sị na akwa echi ka ha na-aga na hotel ebe ha ga-eshi take off yes na ihe nwaanyị a olulu nwaanyị gwuru na ya chọrọ ịkwanye ga n'ime DSL na ole ya ji ndị eme apụ ya tomorrow ha agawa ya sị na ọ ga-eme na ihe ahụ ọ chọ plan ọrụ na ya ga-eme ya na DSL na ụdị ọ ga-eji eme na ya gwa di ya na ya ga-apụta nga taa gwa ya n'ihu di ya ihe ahụ o fidiri ihe ahụ that image ahụ okuku gị n'obi ya na ya ga-eme ya dị alive ya ga-ewepụta nwa ya ka image na ọ wọchị ihe ya na gị ime na ụjọ atụla na ihe ọbụla ya chọrọ ime na ọ sọpọtụ ya the man na-asị nwunye na sọpọtụ ya ọbụla o nidiri na ya ga-enye na that woman always stupid woman ọ ya ka nwaanyị nọ ntara ruru n'oge mgbede onye hụrụ onye azala oshiala ya kpọwa nebo ya na-eti aha esi agbadata na ya gbadata ka egbuwa ya ka oyibo zugbe ọkụwasha once nwaanyị nọ ntara di ya apụta sọ gịnị na-eme ya sọ ga kpọọ nwunye gị kpọọ nwunye mụ na enwe okwu kpọọ nwunye nke ọ gbadata ebe a na ọ rụọla ala pụọ eze elu nwunye ya nọ ntara na ya ma gbatuo ezi ala na ọda ndị nebọs ndị ka ọzọ agbapụtacha ndị bi na street ha agbakọ onye ọbụla ewepụta shishi na enyo ya gwawa nwaanyị nọ ntara sị ihe hụrụ ga kọrọ ndị enyi nwa nwaanyị na di m gbara nga enyi mana ịgwa ha na di m buru nga na họteelụ ga-achịachịa nwekwa ebe arịa nga elu the woman sị ya ihe ka ya sị shut up mechie ha ọnụ ushi ihe hụrụ ga kọrọ ndị enyi nwa nwaanyị na di m gbara nga enyi ikwe hụ mana ikpe ha agwa ha na actually na di m nwetara mkpụrụ nga họteelụ garịa aṅụ elu taa aṅụ jajaja ọ di m ọkwatachana na ọkwapụtarala ṅụ di m ga-edowa di m ịrụrụ arụ ọrịọla m mgbagharakwala m ya henụ ka ọ nọ na-esuzi n'ọnụ ya di ya eshizi n'ime ụlọ pụta sị na-akpụzie na akpa ya gwụla ya gbaghara ya hapụkwala okwu a
nwaanyị nụtara atọ nọ si ya gbagharala muvuo ya na-akwụ mebiri na-ehuru ọkụ di ya gbago elu shiri ma akpa ya n'elu ka o si na-atụtụchi akpa ya nwaanyị nụtara nwunye n'ala akpa na-adakpuo ekpu agaghị utu n'ala na-ehushi n'ala ya were oso gbakwute di esi biko n'ọgbakọ ọrụ ekwensu na okwukwe eziokwu na ọkwa na nwunye eziokwu na-enwe ihe dị otu ahụ na ọ gbadoghị ihe enyi m ọfọzikwe na ya ekwerekwe na biko na ọwụ ya amaghị otu esi agwa ndị enyi ya na ya arịọga ya ego ọhịa kpatara na ya ejiri gwa ha datị na ọ gbaga ya enyi na ya biko the man sị na at this point na enweghị ihe ya ga-emere na ọ bụ stupid woman. Nwunye ya sị akụkọ ifo ị ga-aga gakwuru di nga ga-emenwe explain ị ga-eme kata explain akwa ị gara garị ọcha ego pụta mere ndị enyi ya explain ga-emenwere di ya explain ebushala ibu the man agbatu ala buru ibu pụpụcha out of the compound a na-akwụji ụzọ ndị enyi ya si enụkwa ka ha sị bikọs otu ochi na smile ga na ha mana ọ ga-emechakwere ụmụnne m chiehuna n'ọkọtụ nwoke na akpịrị famili ya ha weela na họtel ebe ha ga-eshi take off. The man na-eche ka nwoke nụtara asọrịrị nwunye elu lọta ka ya na ya bụ gbuo ji ma ọ gbaji igwe 2 weeks agala nwaanyị ahụrụ the woman na nwunye na ụmụ ya ihe ọzọ ahụ ziri wo younger brother the man ka o tiri moto bụ ibu nwanne ya nwoke ajụasị gịnị ka ahụ gwazi ya na ha fly ala na ha nụzi na country na ha fly ala na ha nụzi na country. The young man amakwana ihe megana ndị ka ewu dị ọga na onwe ya kpọla landlord gwa na ya apụọla na nwanne nwoke ga-abịa iburu ibu ya release area keys ya eburula ibu apụọla nwaanyị ibe m ugbo ene ọnụzi na di ọ nọ na village o kwetara ekwuola egwu onye chọrọ ige ya ka ọ ga-akọrọ ndị village ha na ihe kwuorazie ihe mere na otu o shiri me na ya chọrọ ịṅụ iyi na nwoke ahụ emetụ aka ele ebe ahụrụ di nwaanyị jụọ ya sị nna nụkwana side ke ya nwaanyị na di ya na ala bekee ọ rịọlarị olori ala di ya sị na mmebọ na ọ dị too much na ya alụchana na ọ na ihu ya ka nwaanyị a nụrụ kwuo datin the woman nọ nga mgbe nwaanyị akwụghị the woman ekwucha na ya agbagharala di ya meaning that ọ dị ekwere ya na ya arịala ya elu na ya alụchana. Ụmụnne m nwanyị nọ n'ime gị na-eme ihe ọ ịhụrụ di na nwaanyị lerukwa anya ka ị hapụ ijam two agboros nọ in love. Imagine nwoke na nwunye ya ime agree to such thing. Imagine nwoke ka ikweta na nwunye ga-emewe na aga a na-agbaghachi nwaanyị apụtasị di ya na imagine that type of di na nwunye mmadụ abụọ ha baa n'ụlọ kpara anya ekete ị gaala ya before gị na-akụzi atọ ire n'ọnụ na-atọ mgbirike egbe mana ụdịka family ụdịka di na nwaanyị ịtụ agaji enwe ndị ekere tee ha nnu gọọ ha together ha arụ ka nwanne na nwanne. The man na mefere emefu mana ọ dị same ile ehekweni the other way round ọ na-ewute ure mmadụ tekọtara ọ na-aga ịnya mmadụ ibe uwe atụtara agbụcha na ya daiga na apịtị onye mere ibe ndị ka agala ala bekee ọ ka na-eme explain. Onye ọbụla kpachapụ anya ọtụtụ ndị mmadụ dị otu a ị na-akatọ onye aka ya dị ọcha na-enweghị mmadụ mere ịfụ ọvụ gị kokọlọta gị kwuo na onye eso ọrụkwa hụ mma ọ na-enọ ebe a ọ dịghị mma ọngọ ha m n'ọnụ udo dịrị ọnụ.